ọsọ onye ahụ nekwe but ọgwa dị ọdụ ka onye ahụ mechazisi nna m ebe ọ bụ na ị batara obodo ọfụ na m ga-enyere gị aka onye dị aka. You understand? As I'm talking to you right now, the person nyere na ya aka ọwụ onye Igbo ka ọ bụ onye mba ọ bụrụ dị Nigeria ọ ndị obodo a mana the lady jimaga oji nwa emaga oji nwa ya jikwa mmadụ ọsọ. That means ndị black Americans and ndị white women ha na-enyere ụmụ nwoke anyị aka kara ụmụ nwaanyị anyị. I'm sorry for don't feel bad like I said. No. Nkwu ana m like ikwu ya otoshi onye chiri ime ụdọ ya ma ụdọ. That means ndị ọcha na ndị mba ọzọ na-enyere ụmụ nwoke Igbo anyị aka mmụọ n'obodo oyibo kara ụmụnne anyị ndị nwaanyị in diaspora ka m na-ekwu. A na-enyekwara yes a na-enye ndị ọcha na-enyetakwa aka mana akara aka dị n'iche akara ka onye ọbụla dị n'iche onwe ndị ọ ga-abụ ha bata ozugbo ha emitie ịghọta onye nyere ha aka onwe ka ọ si abụrụ onye ọcha ọ si abụrụ onye ojii mana ị ma na ọ na-adịkwa easier irelate more with onye ojii. But enwere one of our sister gwara m na ụfọdụ ụmụ nwoke anyị enwegodi nwaanyị jisiri ike nyere ha aka ha nweta ihe ha chọga ha agbafuo ha gaa na village ga kpọtazie eke nọ na village. I'm still going to get there honestly. Like I said, ọ na-ele isi abụọ ịghọta megide that girl na-ekwere nyere this boy aka. The guy as I'm talking to you right now, that boy just so much money nke bụ na o mechaziri fukwa onye be anyị ebe anụwa no the girl. So na ha bi alone is about 1.something million. The guy makes so much money. The other girl ahụ chọrọ ịnụ mechazi atụta di ime o nwere ihe ọ na-eme kịta fụza the boy bi the boy say go shift here ọkwụni si na m enwere akwụkwọ onye ọzọ enyegori aka. That's one. O nwekwe ndị enyechere aka ozugbo the boy nọziri ọfụma ọ nọzicha ọfụma ọ nọkọta okonuko ofu ihe ka esemokwu dị maka na ọ chọghị ịwa. Ihe m chere ịjụ gị wụ that na isi na o mechara gaga lụọ nwaanyị onye be anyị tapis onye ahụ nyere na ya aka ọ gbala ya abandon ọ wụọla abandon project. Mba ihe the guy ajụrụ m the guy si na ya gwara onye akpọsna onye the woman na ọmụgo ọmụchago ụmụ chọzọ ịmụ ọzọ ọ wee gwu ya ọ gwara ya hoo ha si ya nekwe na ya ga-alaikekwe ịnụ onye ọzọ onye ahụ agwa ya si ya mgbe ọbụla ịchọ ha nara ịnụ mee ka m mara and o mechara ọ sị na emecha ọ setụlụ the girl big time. Onwe ihe the girl na-alụ chọta the girl ezigbo ọrụ kwụọrọ ụgwọ masters gonye ya moto mere so many things nice because ọ sị na ya mere ihe abụghị kwesịrị mere but na ya mere ya maka na ya dị happy n'ihe mere ya. As in everybody was good at the end of the day. Another person a girl nyere aka the guy mechazi nweta ihe ọ chọrọ konuko okwu ana o jakpọta one girl na Nigeria with ụmụ ya ifo ọ na-ele isi na abụ onwe ndị ga benyechara aka ha trap bụrụ chere ụfọdụ ụmụ nwoke ihe na-ekwu na ha nwechara nwaanyị zuchacha anya ha nwetezi ha chọrọ ha ga-jizie ihe ahụ ga-akpọta onye nwaanyị ọzọ ha nwere na be anyị na ha mụrụ na be anyị with ụmụaka. Ọ na-ele isi na abụ so the thing na-emezi onye ọbụla ifugodo onye love gị really egwu a na-atụ gị so nweze na-etinye love first o nwere chọrọ imego ihe ọ ga-abụ emecha regret ba so that thing na-emekwa enwekwe mego high number of ndị dị single ebe a ịghọta then ebekaba check kwe apart from ịnọkwa ọfụma. Number 2 gịnị ka ị na-alụ ihe niile aka a ga-agụchagodo before ekwegodo okwu love anyị adị compatible ịghọta anyị adị compatible. Ọgwụ ụmụ nwoke gị na-agachi ikwu okwu self at times the way those men talk onwe guy meet the pharmacist mmadụ gwa m ihe last week obuzo jọ the pharmacist you be a pharmacist okay now before anyị anọ ego one ka ị na-send na Nigeria inubekwe the girl na ijuba gị ego one ka ọ ga-eweta ego one ka ọ na-send na the girl just nature say ego na-send Nigeria every month okay na nsogbu adịghị na-emeche ka ha kwuo okwu a she walked away. So ọ dịrọ ka ba anyị nọkọta ịfụ mmadụ na street ma na village nna ebe onye ebe ka nnọọ gị ebe a ị ga-echeki so many things ịghọta ị na-alụ gịnị ị nọkwa ọfụma onwe ya chọọ ka e were ya gbajiri ihe ndị obodo gafee so mụnwa ijikwa m ga-asị gị nọ ihe a mere ịma eji nwee ndị dị single. Then 2 the process na-ete aka ụfọdụ ga-afụkwa onye ha likere but ha anọchabụ mmego so many things so m ga-asị nwere onye ọ bụ fault ya ịghọta o nwekwa ike one day ife onye ọ dabara gị na ya ụfọdụ bụkwa oke ọrụ ị ga na-agba ọsọ ka ịrụ ọrụ ịmaghị ụdị ha ka ị wee meet up kwụọ bills ide enwe efe associate ide enwe efe socialize onwe ihe na-enwe efe eme sọsọ clock in clock out ka ị na-eme all through
you know, so manye dị ga-efe ma inwegodo oyi nwaanyị ọrụrụ ga side a gị nwa arụ ga side a so many things na cause kwa ụmụ ihe anọ imego ndị mmadụ ji adịkwa ụmụ ihe singular. So it's a long or timing. O nwere ka ọ bụ na time onye ahụ erube, because ị na-anya nwe ndị nwe ajọ agwa bad character kacha anụ di nwoke ụmụ nwoke character ha na-adị mma, but ha mitụrụ nwaanyị laikere ha. Enwere ndị nwere mgbe ụfọdụ that is ihe awụzi ije di na nwunye awụzi lock. Somebody ga-enwe bad character ji ya lụọ di. My dear, if the man loves her like that, imagine na ifube ndị onye ga-abụ ịfụcha isi ihe mmadụ anụ onye mana di ya bịa ọsị na ihe a bụ the best woman he has ever met. So ụfọdụ ndaba timing compatibility nwekwe ndị bụ ezigbo mmadụ mago Virgin Mary nwa ihe na replicate still onwe bụ onye chụrụ ha, onwe bụ onye gwara ha anything. So n'uche nke m ọkwa ihe ọ ka nsofia ọ nwere ka ọ bụrụ ihe timing. Ị na-adị very blunt n'okwu, ị na-ete ya mmanụ ahụ na motu isi okwu, ị na-ete ya mmanụ. Okay, thank you so much, my sister. Your contribution dị okay.